ụtụtụ ọma ụmụ ọdịnala Igbo, aka m bụkwa onye nke gị Ugochi Tubelu Oraifite, nwa Adama anyị na-akpụ alụ n'Oraifite. Ihe nji bịa n'ụbọchị taa ka m kọwara ụmụ ọdịnala Igbo uru ọ bara mmadụ ipe attention to health ya. Ọnya ka m ji wee bịa na-asị ka ọmaka merụ nwoke merụ nwaanyị. Asị m na anyị ga-adị ka echi na echi adị agwụ agwụ. Ise ihe nji maka ịbịakwa n'ụbọchị taa gbasara arụ ike. Maka arụ ike bụ onye nwere ndụ nwere ego. Ihe m na-achịkọwa n'ụbọchị taata wụ ihe gbasara infertility n'ebe nwoke na nwaanyị nọ ka m ji maka ya bịa, maka na ọ na-adị mwute n'ihi afụ ụfọdụ ezinụlọ asị na amụtara nwa, ịmụ amụtaghị nwa na-ese. Ụfọdụ ụmụ nwaanyị asị na di ha nọrọ na amara ihe a na-eme, ma ọ na mmiri eji akpụ nwa ezuru ezu. Ya ka anyị bịa n'ụbọchị taa dịka m si wee kwuo, abụ m dibịa onye mgbọrọgwụ na mkpa ahịhịa. Anyị na nnukwu nna anyị mere dibịa mgbọrọgwụ dị na be m. Anyị na-agwọ ọrịa dị iche iche, na-amekwa ma ndị amụtara nwa, di na nwunye na-achọ nwa, ma ndị na-arịa ọrịa dị iche iche dịka hepatitis B, diabetes, high BP, ndị na-arịa ọrịa kansa na stroke, fibroid, name them. Ihe mbụ na mbụ ka anyị na-ebu ụzọ mee, ọ bụrụ na anyị gbaa afa, ihe na-eme na ọtụ ndị mmadụ ọrịa ụfọdụ na-eme nwere adịghị ana bụ na ụfọdụ agbara afa marụ na ụfọdụ ọrịa ndị mmadụ na-aya bụ na aka mmụọ dị na ya. Ọ bụrụ na aka mmụọ dị ya, agba afa ewepụgara aka mmụọ na ya bụ ọrịa dịnụ, ewepụta aka mmụọ na ọrịa bụ onye dị, enyezi onye ahụ ọgwụ ahụ anabata ya. Ihe m na-achọ ka m kọwara ụbọchị taa ka m gwa ndị Igbo ihe ha ga-eme wee nwee ike, ahụike ha wee nwee ike pụta. Nke mbụgoro bụ na ọ bụrụ na di na nwunye na-achọ nwa, ife ha ga-eme bụ ọ bụrụ na nwoke etiritigoro triti ya bụ di na nwunye, ahụ ha dị ha mma. Mana problem enwesịrị bụ na enwere ike asị na mmiri nwa na-akpụ nwa na ahụ nwaanyị ezuru oke. Ihe anyị na-eme bụ ọ bụrụ na etiriticha ha na-ahụ, maka na onwego ihe dị etu anyị haziri anyị triti na mbụ n'oge gara aga. Ụfọdụ bụ na-enwere ike ọ bụrụ ụtọ na ọrịa ebute nọtegere nnukwu ahụ na ahụ onye anwa, o wee jee menu jee na sperm cells. O nwere cells dị o nwere cells dị n'ahụ nwoke na-eme ọ bụrụ na ịṅụ aka ma ọ na-eri ịṅụrụ tii ma ọ na-eriri ihe niile anwa, ihe oriri ọbụla iriri, ọ kọnvatịa ya to ihe na mmiri na-akpụ nwa nke zuru oke. Mana ọ bụrụ na sperm anwa cells anwa adịrọ mma, ihe ọ ga-eme bụ na irichagoro ihe niile ahụ, ọ ma enwe ike ịkọnvat ya. Then ihe kpatara ya bụ na the cells adịgo weak or damage. So ihe anyị na-eme wụ anyị treat onye anwa, revive and energize that weak cells, o wee bido rụba ọrụ. Ka mmakwa atụ ọzọ ihe anyị mata, ọ bụrụ na o nwere onye nwere ihe dịka kidney problem. Ihe kpatara na o ji nwee kidney problem bụ na the kidney cells adịgo weak or damaged. Then kidney ama enwe ike na function ọfụma. Ahụ mmadụ nwere ihe a na-akpọ 3.2 trillion cells. It all depends on body size. Now, ọ bụrụ na mmadụ gbaa mbọ mee ka cells dị n'ime ahụ ya nọrọ mma, then onye a ga-enwe ike, the organs of the body ga-enwe ike function very well. Now, ihe na-achọ ịkọwa n'ụbọchị taata bụ na-eri fruit and vegetable more. Eating fruit, you must eat fruit 30 minutes or 1 hour before meal. Then, ọ bụrụ na irigo nri already, ịmara ị ga-eje like 2 hours before you eat fruit and vegetable. Etu aka ị kwesịrị isi wee na-eri ihe ka o nwee ike na-amịta mkpụrụ na-abara uru. Then ihe m chọrọ ịkọwa na ụbọchị taata wụ maka di na nwunye ndị enwerozi na ọrịa dị ha n'ahụ, mana na ahụ ya dị n'ahụ ha agwụghị ya, mana cells na-eproduce mmiri eji akpụ nwa emebigo. Ihe anyị na-eme n'ụdị ndị dị etu abụ, o nwere ụfọdụ ihe gasị anyị na-enye onye ahụ ka e wee energize ya, reactivate ya the weak and damaged cells.
mana o nwere ihe m na-akụziri ụmụ Igbo ihe ị ga-eri n'onwe gị ihe ị nwere ike imere onwe gị maka ihi na obi dị m ụtọ taa nwesị ka nkụzi ụfọdụ ihe onye Igbo nwere ike imewuru onwe ya then ihe ị ga-emewuru onwe gị bụ iru o nwere ihe a na-akpọ det ihe a na-adị ka aka ilu ndị Hausa na-elebie ọ na-atọ already too much ihe ị ga-eme bụ iruo iwepụta mkpụrụ ha dị n'ime ya then iwepụtasịa mkpụrụ ha dị n'ime ya then ịhapụzie ya bụ det n'onwe ya idewezie ya ịmata ihe dịka produce ihe dịka 1 full penta then ije gota akị Hausa produce akị Hausa ihe dịka 1 penta ije weta akị oyibo anyị ma yes coconut iweta coconut ihe dịka 10 or 15 pieces then ihe ị ga-eme ewu ịkwọkọ ụzọ ihe ịtọ ọnụ ịkwọkọ ụzọ ihe ịtọ ọnụ ife na ịkwọcha ya ọ ga-adị in liquid form as if na n'ime ịprodusuru kunu ihe ị ga-emezi iwu ọ bụrụ na ị nwere friji gbachaa ya n'ime ụmụ eva bọtụl a ticha na friji gị then yizie nwaanyị na-aṅụ ya my brother ọ bụrụ na iwu nwoke wee sị na na-enenecha agụ ahụ gị enweghịzi any bacteria growth in your body system. However, your sperm count remain low. Nwanne rie ihe dị etu a na-eme everyday ọbụla were one small like ever size small ever ṅụọ ya na-aṅụ ya etu a for 1 month 30 days nke imere gị ọzọ ịṅụcha ya my brother you will give testimony. Imecha ya jee lab test ị ga-afụ na sperm count gị eziokwu mee for 30 days nke imere gị maka ọzọ. Ihe na-achịkọrọ ụmụ Igbo taa bụ ọ bụrụ na ahụ na-arịa gị na-enwe ọnụ ọgwụrụ ogwero mgbe ụfọdụ o nwere ụfọdụ ọrịa na-arịa mmadụ bụ na mmụọ tiri aka ihe anyị na-eme wa bịa gbachaa afọ ọ bụ na mmụọ tiri aka setụrụ mmụọ wepụ aka mmụọ inyezi onye anwa ọgwụ onye anwa wee dịrị. Aga m bụkwa onye nke Ugochi tubelu Oraifite. Ị ga-ejide ma wee chọta na Facebook. My phone number bụ 0805 78 37 672. Ugochi tubelu Oraifite. Ị nwekwa ajụjụ were that phone number a kpọrọ bụ WhatsApp number send their message. Aga m enyere ya aka. Our mission is to help people live better life. Ndewono. Ya gazie.